Bible nke izi anyị agụ taa bụ ndị kwuru okwu si na Jeremiah isi nke isii amaokwu nke 16. Jeremiah 6 verse 16. Ọ sị, jee so ụzọ nna gị ochie jụọ ese n'ụzọ nna gị ochie ahụ bụ ụzọ ndụ. Proverbs 22:28. Unu akpakwa n'aka n'ife ọbụla bụ ntọala ndị nna ochie. Exodus 25:18. N'ọkwa n'elu alụsị ka Chineke na-agbakwasị ọkpa ekwu okwu. Mana anyị na-ejecha ụka. Ejekere m ejekwa n'ụka mgbe nwa. Mana nke bụ ezi ana m ejerozi ụka na ọdịbịa ka m na-eme. Emeche ito m wetazieri ego a. Ana m achọ eketa ka m wetari ego a afrozi m. Nna m ka ime. Afa m bụ Maazị Dibia. Abụ m onye na ndo. Ife anyị na-alụ bụ ije n'obodo dị iche iche mara omenala dị ebe a, maka na ịmago ụwa asabaga anya. Ndị mmadụ adịghị ekwezi, anyị na-emezi big man nwezie na-ekweta na ọ bụ onye ịghọta. So anyị sị ka anyị bịa malụ mmụọ anyị jọsi anyị bịa bụ umegwụ ịghọta. Anyị wee bịagide ebe a amarakwa ana fọ na ya mara ana ozi nwanne anyị nwoke na junction wesị ya biko o bugodo okenye ka o dutela anyị ka anyị jụtụ ya ajụ na anyị chọrọ ka anyị malụ ka obodo a si biri, at least ka anyị malụkwanụ mmụọ dị ebe a. Anyị na-aga ọfọ n'Igbo ka anyị na-eto mmụọ afa, ka anyị malụkwa na obodo ọ na-eme omenala ka ị na-ejezi ụka ịghọta. Then just ka anyị chọkara ịmalụ obodo a malụ anyị afụgo nkwọ anyị amalụgo na unu na-azụ nkwọ ikuzike na nwunye bụ anyị ka nwatakịrị kuzike na anyị obodo a ka ụwa niile malụ. Nke a bụ igwe okwu ka anyị tiri gị na-arụ nna m nna m. Afọ ọzọ m bụ Ogbuefi Ife adịgo onye ka njikọwalụ gị. Abụ m onye na ndo nji gbapụkwalụ gị ọkpa aja na ịma na obi m dị ọcha na m bịalụ mmụta na be unu. Anyị na-emekwa ya, anyị na-etinye n'ụwa niile ka ndị ụwa malụ, at least ụwa malụkwa na obodo dị etu a nwekwara ihe dị etu a dị etu a. Onye ka ji wee bịa nna m teje. Afa m bụ Clement Ude. Clement Ude. Afọ Igbo gị kwanụ? Afọ Igbo m bụ Chibuike. Chibuike m Ude. Clement jebegodu ndị ọcha nweta nke ahụ. Chibuike m Ude na-eje nna m. Ebe a unu nọ bụ Ụmụegbo community, Ụmụegbo village, Ezioha Ogwugwu. Ụmụegbo community, Ezioha Ogwugwu. Yes. Okay. Ebe na Ogwugwu anya bụ 3 villages. 3 villages. Enwere Ezioha. Ezioha comprises of ebe Ụmụagwọ and Ugbo the other side. Then enwe Amanagbo and Ibite. Okay. Bidokwa n'isi nna m ewe n'iwe. Achọrọ m ka mmụta. Ogwugwu the 3 villages. Okay. Comprising Ezioha, Amanagbo and Ibite. Ibite. Yes. Okay. So Ezioha bụ the eldest. Ezioha bụ isi obi. Yes, isi obi. So abịakwa na Ezioha nwere 2 hamlets. Okay. Ụmụagwọ. Ijela akwụkwọ. Nna m ijela akwụkwọ. 2 hamlets. I love that. Okay, enwere 2 hamlets n'ime Ezioha. Obele obodo dịkwa n'ime Ezioha. Yes. Kedu afịa? Ụmụagwọ bụ ebe unu nọ kịta. Ụmụagwọ Bụ ebe unu nọ kịta. Okay. Then the other side bụ Ogbodi. Ogbodi. Yes. Ụmụagwọ na Ogbodi. Ụmụagwọ. Agwọ. Okay, Ụmụagwọ na Ogbodi bụ obodo na-abụ dị n'Ezioha. Yes. So abịa na ihe unu chọrọ bịa bụ dịka akụkọ gbasara ihe. Abụ m nwa, enwere onye sọrọ m bụ onye kwesịrị ya nwa inye this history. Okay. My uncle Mike Oje Oje ekwe ka anyị bịa. Ọ ga-ekwe. Okay. Yes. Ngwa buluzie na onye dujela anyị. Deje nna m. Nna m ọkwanụ ndị nta akụkọ ka anyị bụ. Ọ dị ka a na-eje akwụkwọ n'obodo a rinne. Anyị bido na geeti merebe m arụ n'oyibo. Anyị anakwa ije. Sekretịrị gị bidogoro na geeti nọrọ m n'oyibo na ọ nọgbugo m. Mbịakwabe gị ka m nsogbu Igbo dadị anọgodo m. The dress asọ nke a bụ igwe okwu. Nke a bụ igwe okwu. Okay. Microphone. So nna m afa m bụ Maazị Dibia. Maazị Dibia. Dibia. Mụ na nna mee nna Maazị Snilo
bịalụ abụ m onye na ndo na ndo na oyi local government ya na ndo ka m nwere ndị dị Nigeria akwụkwọ emi niile kere afịa Anthony Kwal ọ nna m ochie onye abụ ube ka ọ bụ ndị ikwu nne nna m fasị na ewere ejibe dibịa fe niile ndị be anyị bụ dibịa mụnwa bụkwa dibịa ndị na ndụ niile bụ dibịa anyị na-ekwe ala nọ Anthony did very well ọ amasịkwa m Anthony ezi ekwe ala nna m ochie ndị ikwu nne nna m nna m deje ife mere anyị ji bịaba bụ omenala Igbo na-amasị ana anyị jebezila akwụkwọ onye m na-adebezi arụ na ọ nwere ọzọ ife ọbara ulu so ọ na-eme m ife anya mmiri anyị wesi oke mụ na ndị otu m niile anyị na-ejezi n'obodo dị iche iche na-ajụta kedu ka omenala dị n'obodo a na-ejezi ụka ị na-eme alụsị ịghọta na ọ bụ na ọ dị etu a ka anyị matakana maka na ọtụtụ unu nwa bụ ndị okenye na unu kacha n'ụwa zee akụkọ unu ma gbasara obodo o nwere onye unu kọrọ ya o si etu a mee gịnị anaga ifughị o jide m nwute so m sị ka anyị bido kene na-ajụta ụmụ akụkọ a na-edebeli ụmụ na-abịa abịa ya ka anyị ji bịa akwa jeje nna m ọbịọla maka ịma na asị onye kpọọ ọba na be anyị a I'm a very good culture. As you are saying that driven away. Ọ dị ka mmadụ ji mara ọgwụ na-enwe egwọ ya ọ ka ghara enwe o mechi ọgwụ ahụ so it's unfortunate we are losing our culture. It's unfortunate because I can remember the guy who was Uldia nearly once in 3 years. N'obodo a? Yes, once in 3 years and Uldia. A na-eri olili ya ofu mgbe na-arọ na-atọ. Kedu ebe akpọrọ olili ya? Olili ya n'ugwu. Olili ya n'ukwu? Yes, maka anyị na-eri olili ya ntere. O nwere olili ya na nta 1, olili ya na nta 2. Then the third one was olili ya n'ukwu. Nke a na-ewu ewu. Olili ya nọ nta nke izi, olili ya nọ nta nke abụọ. Yes. Olili ya n'ukwu bụ nke the third one. Once in 3 years. Ofu mgbe na-arọ na-atọ. Gba ma ndị ha na-eme n'ime ebuka. Kedu ebe a na-emekacha na ya? One bụrụ age grade. A na-eme ite ọgbọ. Ụmụaka amụrụ within 3 years. I mean 18 years. Ha na-enwe ha na-apụta. Baa n'otu ọgbọ. Ma n'otu ọgbọ. Apụta n'otu ọgbọ ahụ. Ha ncha ga-enwekọta meeting. Wear the same uniform. That is entry into adulthood. Exactly. And the way of handling the children over the family or the family's territorial integrity. They defend their own integrity along, I mean, as a result of any other encroachment in the family. Exactly. They will be able to defend that family. Because the elderly ones cannot continue. Okay. So after 3 years, every child, every member of that group, every member of the family that had 18 years, mba ị nwere ike nata ndị mmadụ from all around the place. Nata ndị mmadụ to perform that ceremony. A na-agba egbe dadị? Yes, ka eji agba egbe bụ gịnị? Ụmụaka ahụ aba n'egwu a na-akpọ egwu a na-eme ka ndị mmadụ mata ihe na-eme. I would add the 3 villages in Uwaya. One is Ezioha, Amanabo, and Ibite. These 3 villages may produce their own young ones of the same age. There's no competition. No, in the way competition, when you can never hand that to uniform. Wayapa, drawing cross, Ufan Keba. So, within the D-Day, all of them will converge at the marketplace. Nobody did it. And I agree. And I say, Sunday to go to Gadabu. And I agree. Everyone and I they motivated the children. Moral booster. Which you Anaga. And every child upon the bank here. And I buy a badge. A badge. Yes.
ya na-akpọ ife a ha na-emebe ịgbaji nwa nkwụ. I have once in 3 years. Ịgbaji nwa nkwụ. Obere nwa nkwụ. These grown up palm trees. Boys are aspiring. Then the commander will say, shoot! Everyone will continue to shoot at one until the last one comes out. They leave it under one. It's a very ceremonious. Anyị agbagide nkwụ a ọnụ n'ọmụ nke obele apụtazie arapụkwali ya ndụ mana nke abụghị fama agakwa na ọgụ ịtakịgịrị agbakwa sọsọ nwa ka ga na agba so the whole the scenery was very, very interesting. It is even Jibanketa on Namika. Well, in a way, I have more. I have from where I'm and I make Thomas Camis because most of the people who would have been member of this all on a school, all outside. When I say the ceremony is in the mind of everybody. Okay. And so the cake again this year or next year. Okay. Can date age December? December. Somewhere for 3 days. Of December 2024. December. I want to get next year. Can the last time 2021. After 2021. Ibajiman have the title of that festival. Okay. Yes. But I ran our ball and then a particular date. Okay. First of all, ball hana new booster. That will be coming in this year and Damana Gababo. Namana and Andrew Gababo. About no Bible. All this is promoting the culture. There are no guys now, what you want. But one could come and do, I mean, they use a bit our younger, the last child. A booze a bit in the village, I had a video. Then, can you bag it? I get in the zone. I buy never. I got a baby. Okay, Hannah, go to women and children will come in to see them and host them. And when they do their sisters will be back, the sister will be there. Then to give the sisters moral booster, they go to like this body. Okay. Now you also have very big festival. Okay. So the football begins it. Football match begin all this is. When they begin football match, this is central school here. Every kind of a ball. Everybody in his own best to watch the football match. And then you see young boys growing up. You see them kicking the ball. Okay. In fact, with the energy. Yes. So when that one goes, I said, Nanda Manamba, Nibite, over the time. Then Manamba and this John is combined. Namanamba be kitchen Maka after you labor. Now this is main road. And now I will. Then looking come John. A cake wall, A point, show Macanke, what I a bank, Bulu, have the bank. Away you, only whatever you. Onye nwe ha egbo iyo yele ha da iyo wolugote egbo iyo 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 onye nwere egbe iyo ala anya onye nwere ọmahela anya that's onye nwe ha egbe ego eji agba nkwa yele ha da wolugote egbe ya bụ ya ifro na ife na-akọwala ya kịta ụmụaka unu n'ọta aka ọtụtụ ndị amụrụ obodo ibe a nụbure mbụ ha na-emekwe mana fa ya anụ ya taa so ana agụ egwu a ya nwekwe mmasị nwekwara mmasị ka emekwuo ya ifro na ụzọ bụ na amaka ka anyị jegoro n'ebe isi kwaba okpu ana m aga obodo eji m anya agabe m mọch mana ajigo m anya na-enyo nwa ma afụ okwu mmụọ n'obodo a fụbara m enweghị every emegharịsị nwere alụsị every community nwere alụsị n'obodo a. Yes. Kedu ife na-akpọ alụsị ndị ebe Ezeọha? Ezeọha anyị very beautiful. The case study bụ n'Ezeọha. Esa na ha na-akpọ outside for. Ịnọ. Alụsị na ịnọ. Anyị nwere ngwu. Nke alụsị na nwee ụzụ. Nwee ihe ogbe. Nwee ọgba azụ. Kedu nke bụ isi alụsị? Isi azụ ahụ bụ ihe ogbe. Ihe ogbe bụ isi alụsị. Kọsọrọ kwa
ụmụ abụọ akpatakwala m ya ụmụ egbo ihe ogbe Mana isi alụsị ụmụ egbo and if you ihe bụ ụmụ agwọ the meaning of ụmụ agwọ bụ softness. ụmụ egbo Soft community. soft community. Yes. Onye bụ ụmụ egbo a? Ụmụ egbo bụ the ancestral father of this ụmụ agwọ. Egbo. Agwọ. Ụmụ egbo. So this ụmụ egbo, ọ bụ ndị akwụkwọ go rapia tam. Ụmụ rapia tam. Iweta the ọmụ ya. Ibe kiti ibe ba enwe ihe na-emete ya kutu na osu afụta. Ịhụrụ ya? Enwe soft dark nọ na-eme ọya bụ egbo. Symbol of Oh, yeah, mascot un use with that raffia palm. The tender sprouting palm, but the mascot. Okay. So, that is, I'm telling you, the origin of that day. The meaning of Umagwa. Mano madu bwegwa. Yes, very quiet and soft-minded people. Okay. This is real. Which means nobody has chop one so. Mbano. I am on a police station. When they was in a police station, they would say all the crime rates here. Adro. The had is Weber. Mel police Japan now. Police was saying police station I for no. Okay, no way. I feel put your gear. I relate to Nahi. Sin I am there, but will there be? Run your need. Okay. Now it's in Asia. I'll say they no. I said the only Ozo. And Obazu. Obazu na Iyogo. Okay. Now na ni bite. Bite on kwala se? Yes. Okay. When lo tela se bite. Na vendors. Mana we should. Mani Iyogo ngokolo. Iyogo ngokolo alose. Yes. You go my report. Mada de jeje. Why? Karamba cho mbiacho obodo me tiroli mkpu ima na me metara kwe. So na no cha na mmelu ebe afa. Akwala akwe ho de yogo ma. Ho mmiri du n'ime. Ho de oba. Kulukwo nu mmiri emetu n'isi. Si na mbia. Sorry una geba. Ege no kebo mo da hu wo maka yogo ahụ megidere nkem. O mere gini? O megidere nkem. Uko megidere okwe. Yes, I'm okay, Christian Kevu. Give evangelist. Mgbe m egosi gị n'ụka na o megidere okwukwe gị. M gosi gị na Baịbụl. Baịbụl nke izi anyị agụ na bụ ndị kwuru okwu si na Jeremaya isi nke 6 amaokwu nke 16. Jeremaya 6 verse 16. Ọ sị, jee so ụzọ nna gị ochie jụọ ese. N'ụzọ nna gị ochie ahụ bụ ụzọ ndụ. Proverb 22:28. Unu akpakwa n'aka n'ife ọbụla bụ ntọala ndị nna ochie. Exodus 25:18. N'ọkwa n'elu alụsị ka Chineke na-agbakwasị ọkpa ekwu okwu. Mana anyị na-ejecha ụka. Ejekere m ejekwa n'ụka mgbe nwa. Mana nke bụ ezi ana m ejerọzi ụka na ọdịbịa ka nna m. Ịghọta. N'ụdị ọzọkwa. Nọ na nna achịkọọla ya na ije na alụsị. Kedu ka ị na-eje nna m? Anglican. Meletu anyị si akpọ St. Peter na diocese na Asisa na Ntem. Ndị niile anyị na-akpọ bụ ndị ezumezu ndị ichie ndị ọcha ka anyị na-akpọ mana ya da-akpọ ezumezu ndị be anyị. Okay, mere. Akwa iyi ogbe. Ejeka m ilu elu. I get get Nsogbu well, have we finished our discussion? Nna m mgbe anyị bịara anyị olutele ebe a. Yes. Anyị olutele ebe a. Onwe ebe da ya. Anyị olutele ebe a. Enweche ndị jela anya nọ n'ebe a. Yes. Isoje anya nna m. Ya no. Okay. Mana itoputego mgbe a nụrụ anya. I was a teacher that time. You mean it? Yes. I'm not that you go for 70 something. I started teaching. I do my iron. You go for 70 was a something. teacher that time. You mean it? I belong to 1965. My boss, I'm not. I'm buying and Tony Johono. Tony Aqualo. Yeah, Aqualo. Namoche. Who's your bad? I didn't know that time. Okay. Ndị na-eme omenala n'obodo a, o nwere eze mmụọ nọ n'iyi ogbe? Well,
ọkọ na nwere eze mmụọ onye ọrụ anya a ga-eme ihe ogwe professional. Okay, a na-erotate Ibu na family na-eme ihe ogwe. The elders of the family can be yoga. Okay. So our elders bidoro ihe ogwe ahụ last year, nwụrụ this year. So come on replacement. Before the president, after 1 year. Before you replace mana etu ọ dị kịta o nwere onye bụ ihe ogwe kịta ọ dịka na o nwere onye na-enefie onwe onye na-eme kịta biko na onwe onye nwere ike ime mgbe onye nke aka ma okay onye nke ọzọ so ofu arọ gacha echikwa onye ọzọ ọzọ mmụọ ihe ogwe okay daalụ so etu aka ọ dị na mana ụzụ mana ngwu okay ntụ na ngwu ha ncha oge izi ile onye nke ahụ mara daalụ nna m anyị amụtaghị ife ọ ya asọ m ka ikpoje anyị ebe ihe ogwe dị ka anyị tieri mkpu ebe ọ bụ na ya nwebụ isi mmụọ ama m na anyị tieri ihe ogwe mkpu na ngwu anụgo ndị ọzọ ụzụ anụgo denụ kedu nke nọ bụ na ọgbazụ fancha ya nọ maka na ama na fancha na-abịa n'ihe ogwe deje nna m ka igosi anyị ebe bụ ihe ogwe deje nna okiri alụsị ka ọ bụ alụsị nwere ụdị ndabụzi a wee nwee iyi abụrụzi alụsị mgbe nna m ka o seti ya esete a sị gị o nwere mgbe ndị ụka bịara ebe a ibu alụsị unu sifa mba maka gịnị yes evil, I have already done. So the other thing is that I think of passing swimming out. But if you are trying to bring all those ones that have been stolen, sometimes you do. And how much more bring this one? Okay. Ebe ọ bụ na a na-struggle ka ebute ndị ebule ebu. How much more ibulukwa ọzọ? Ọ dị ha dị mma. Nna m kedu afa dị gị? Oh, beautiful. Michael Ọjị Michael. Ị nwere afọ Igbo? Ọnwa asọ. Ọjị ọnwa asọ. Enwekwara m ike imetụ mmiri a ọkpa. Igbo bụ Igbo mmiri abụ na mma. Ebe a bụ ihe ogwe ezi ọha. Ịma na ka esi eme bụ ịbịa obodo mmadụ. Ibulu ụzọ gbuchala aja ana nwe gbuchakwala m aja ana dị n'ihe ogwe gbuchala ugwu ajirija nyekwe nna m ọnwa asọji oge nyere m ikike osi mmiri ihe ogwe ejiri mmiri eme ka ife mmiri dị ọcha na adị m ekele ọ maka m mekụrụ be esi m ife ọma ka ọ ya abụrụ ebe ọ bụ n'obi ọcha ka anyị jide obodo ya akwụkwala anyị ife ọma ife anyị chọtara bụ udo na ọṅụ ife akpa pụrụ ife ọnwa asọ ihe ogwe ọ bụ alụsị nwoke ka alụsị nwaanyị mana ihe ogwe na onwe nwoke ka nwaanyị Festival of recreation. Which is not wine. Yes. Oh, wine. Because when we done a video about everything you done now. You never did, you not happy to have it. Yes. It's a little bit. I can get 2 years, I can get 3 or 4 days. It's your grandmother. You have to do that lady. For that, you need to be on it. When we meet a calendar. Yes. What you do? So do million na carry on. And I will. And I will. Money no go. Igbo bụ Igbo mụ na adị na mma unu afụgo m na anyị nọ n'ihe ogbe isi alụsị ndị ụmụ Egbo na ezi ọha ogwu nke dị n'ọgwụ local gọọmenti abi mụ na ụmụnne m bịalụ fụ nna anyị ọnwa asọ ọjị nyanwa ka anyị kwudo dịka onye isi tata ọ bụrụ obele ije maka na ugwu erika ndịda erikakwa
anyị awụgo arụ na mmiri ihe ogwe fịọchasị iru fịọchasị aka nalụ ngọzi werekwana ya ekpe ekpele godolie si ọ na-emekwa amala ya olufukwa na anyị na-ekwekwu ya nkwe na anyị gọva ọjị ebe ọ bụla anyị nọ na-agọ ọjị na anyị ya na-ekwu ya olu mbosi o ji agọzi agọzi onye lofu anyị nna m ọnwa asọ kedu okwu agbamume ya agwa anyị ndị na-ekwu maka ọdịnala Igbo maka na onye ahụ onye mkpọkọrọ ndị nwe were isi eyi ọmadụ m na-ete ahụ bikọs na ọ bụrụ na anya enweghị amahụ omenala nke anyị ndị ọzọ were megide anyị ọ bụrụ na emegide ọmadị m na-ete ahụ a na-asị ekejihu where is your God? Where is your God? I am not omenala. Where is your God? How do you now live without God? Can we live without God? No. So no, nke a bụ nke anyị. Thank you very much. Daalụ nna m. Daalụ nna m. Ise. Ikekwe ndị ụlọ ọhụrụ ka anyị na-abịa kịta agụwa ya họl. Were emechaa ikpeazụ obido ejiri anyị niile. Ise. Ngwara ụlọ izizi na our PG anọghị n'ụlọ. Yes. Have led you to him. He wasn't there. And I'm saying here, I'm not usurping his office. No, you are not. I'm not usurping his office. You are I'm not. doing the job which I'm beg to Exactly. as an elder. Daalụ nna m. Daalụ nna m. Ihe ọzọ m mụtakwala na ndị obodo a na-agụ akwụkwọ maka na grama asụgola anyị tata. I'm not usurping his job. Nna m daalụ. Ka anyị zuo n'ike anyị agbanigo.